abịago n'ụbọchị tata bụ Afia Orie bụ abalị 12 n'afọ 2021 ma chetakwa onye unu na-anụ onye n'ụbọchị tata bụ Nwaada Adigbo Success, ezigbo ada ndị Ọka. Anwụchiela onye omekome bụ Onyeka Akwụsịanụbọgụ maka akparamagwa ọ kpasoro n'obodo anyị a. Ọ jọrọ njọ ma sigbuo nkakwụ n'isi maka otu akwa ọ kwara onye isi anyị bụ Onyeka Akwụsịanụbọgụ kwupụtakwara sị na ọ bụghị mmasị ya na ọ na-enyezula ego enyezu. Daalụ.